Good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Welcome back to my channel. Welcome back to Nwada Ngozi channel. Okay, on today's episode, we'll be looking at a very interesting topic. Before we dive into it, there are so many things that are important to preserve in the Igbo language. Enwere ọtụtụ ihe dị oke mkpa ekwesịrị ichekwa n'ala Igbo. Mana n'ụbọchị keta anyị ga-eleba anya na ihe iri kachasị oke mkpa a ga-echekwa n'asụsụ Igbo. 10 important things that are very, very important to preserve in the Igbo land. The number one thing we're looking into is the language, asụsụ Igbo. Language, as we all know, bụ asụsụ ozurugbo ọnụ, asụsụ dị oke mkpa. Dịka isi mara, anyị kwesịrị ichekwa asụsụ anyị n'ihi na ekwuru na ọ bụrụ na mmadụ amaghị asụsụ ya, nke a pụtara na onye ahụ amaghị ebe o si. Ọ bụrụ na emekata asụsụ Igbo anwụọ, mara na asụsụ Igbo n'onwe ya, mara na ala Igbo n'onwe ya anwụọla. A na-ahụta n'ụwa ugbu a ndị nne na nna anyị ha ewezi onye na-agba mbọ ịhụta na ụmụ ya ga na-asụ asụsụ Igbo. Ị ga-ahụ ebe a ga-abịa na mgbakọ a na-ahụ onye na-asụ asụsụ Igbo dịka onye na-amaghị ihe o riri. Mana nke eziokwu bụ na asụsụ anyị dị oke mkpa, onye ọbụla kwesịrị ịgba mbọ chekwaa asụsụ ya ahụ. Ọ bụrụ na ndị nne na nna anyị ha agba mbọ na-ahụ na ha na-akụziri ụmụ ha asụsụ Igbo n'ụlọ, nke a ga-enye aka ime ka asụsụ anyị bụrụ chịm ma ghara na ị na-agba ọnyịkpa. Ọ bụrụkwa na ndị na-ahụ maka agụmakwụkwọ na steeti niile nke dị n'ala Igbo ga-agba mbọ tinye ma mee ka ọmụmụ asụsụ Igbo bụrụ ihe dị oke mkpa, nke bụ na mmadụ agaghị eme ma ọ chọrọ ya ma ọ chọghị ya, nke bụ na onye ọbụla, nwata akwụkwọ ọbụla ga-amụrịrị ihe gbasara asụsụ Igbo. Anyị ga-ahụ na site n'ime nke na asụsụ Igbo ga na-eto kwa ụbọchị. Ọmụmaatụ, enweela mụ na ndị Oluiti, ndị obodo ofe mmanụ enweela mkparịta ụka dị iche iche. Wee hụta na ịbịa n'ụlọ akwụkwọ ha, a na-eme ọmụmụ asụsụ ha dịka ihe kachasị mkpa n'ụlọ akwụkwọ ha. Enweghị nwatakịrị ọbụla nke ga-apụta ọ wụrụ na ọ maghị otu esi asụ asụsụ ha. Nke a apụghị ime. Ọ wụ naanị n'ala Igbo ka ị ga-ahụ nwatakịrị tozuru oke, ṅụrụ mmiri ara nne ya nke ọma, toro nke ọma, riri nri ndị Igbo, ga-apụta ọ gaghị aghọta ma ọ bụ sụọ asụsụ Igbo. Nke a bụ ihe ihere. Ọzọkwa bụ ndị na-ede akwụkwọ, ha kwesịrị ịgba mbọ malite ị na-ede akwụkwọ dị iche iche n'asụsụ Igbo, n'ihi na nke a ga-enye aka kwalite asụsụ anyị bụ asụsụ Igbo. Abịakwa na soshal midia dị iche iche dịka Facebook, WhatsApp, Instagram, Twitter na ndị ọzọ, ekwesịrị ị na-eme ụfọdụ ihe ga na-akwalite asụsụ anyị. Ekele m na-agara ndị dị iche iche, ndị ọkammụta dị iche iche, ndị na-etinye aka ịhụ na asụsụ anyị agbaghị ọnyụpa, dịka Maazị Okwuluọra ndị Igbo. Ana m eso ya na peji ya na-ahụ ka ọ na-esi akwalite asụsụ Igbo na-amaghị ama. Ihe ọbụla ọ na-ekwu ya n'asụsụ Igbo. Nke a so na ihe na-enye aka ịkwalite asụsụ na omenala anyị ha. Ihe ọzọ dị oke mkpa ekwesịrị ịkwalite nke ọma n'ala Igbo bụ iri ji. Iko mmeri na-agara ndị Mbaise na nke a, n'ihi na ndị Mbaise wụ otu obodo nọ n'ala Igbo ndị na-anaghị eji iri ji ọhụrụ ha eme ihe egwuregwu. Iri ji a nke m na-ekwukwu ya bụ New Yam Festival. Dịka anyị maara nke ọma, ihe mbumnuche iri ji a bụ iri ji na-egosipụta na ọrụ ubi abịala na njedebe ya na owuwe ihe ubi ebidola. Mgbe ọbụla emewara emume iri ji, mara na oge eji eri ihe a kụrụ n'ubi eruola. Mgbe a na-eme iri ji a, igwe ya na ndị okenye kachasị n'obodo ahụ, ndị echiri echichi, na-abịa wara ji. Mgbe ọbụla ha wara ji, mara na o bidola. Iri ji a dịka anyị maara, a na-esite na ya akwalite udo na ọṅụ n'etiti mmadụ na ibe ya n'obodo. Iri ji a dị oke mkpa n'ihi na site na ya a na-ekele ekekere ụwa, onye na-enye ọnwa, onye na-enye mmiri, onye na-enye ihe dị iche iche nke na-eme ka ọrụ akụrụ n'ubi pulite.
ọ bụ ihe dị oke mkpa. Ị hụrụ iri ji ekwesịghị ịhapụ ya ka ọ gbaa ọnyụpa. Otu o si dị mkpa kwesịrị na mgbe ọbụla a na-eme emume iri ji na nwafọ Igbo ọbụla ṅụzuru mmiri ara nne ya afọ ga-alọta soro mee emume a. Ihe ọzọ anyị kwesịrị ileba anya nke ọma ịhụ na ọ gaghị agba anyụpa n'ala Igbo bụ ịgba nkwụ nwaanyị. Ọ bụ ihe doro ewu na ọkụkọ anya na mgbe nwa agbọghọbịa tozuru ihe eji nwaanyị eme, a na-ele anya na ọ ga-ala na nke di ya na nwoke ga-abịa kwụ ụgwọ isi ya kpọrọ ya wee lawa. N'aka nke a, mgbe ọbụla nwaanyị toruru ịlụ di, nwa okorobịa ga-abịa mee ihe ndị niile kwesịrị ime tupu ọ kpọrọ nwaanyị ya lawa. E nwere usoro dị iche iche a na-agbaso ịhụ na mmemme a na ihe a ịkwụ ụgwọ isi nwaanyị a bịara na mmezu. Ọ ga-ebu ụzọ bịa kwụọ aka n'ụzọ mee ihe ndị ọzọ dị iche iche. Agaghị m elebacha anya na nke a n'ihi asọmpi anyị nke na-abịa abịa. Ọ bụrụ na ị chọrọ ịmụtakwu ihe gbasara nke a, gbaa mbọ ka ikirie ihe niile anyị ga-eme na asọmpi anyị na-abịa abịa. Ịgba akwụkwọ a dị mkpa. Oge agaala mgbe a na-eme nwaanyị kwesịrị ịlụ di abịa, ndị nke nwoke agawa na taụnụ na siti ebe ndị mụrụ nke nwaanyị biga mee ihe kwesịrị ime n'ụlọ nna ya. Mgbe ọbụla chọrọ ịkwụ ụgwọ isi nwaanyị, ọ wụ ihe dị oke mkpa na abịarutere ụlọ mata obodo amụrụ nke nwaanyị mee emume ahụ ka ọ daa ụda. Anyị anaghịzi ekwe. Anyị ma na ndị Oluite ewebatara nke a na-akpọ white wedding. Ọ dị oke mkpa o. Mụ onwe m na-ekwu, ahụkwara m ya n'anya, ma o kwesịghị ime ka anyị korozie maka ya chefuo nke wu nke anyị nke ruru anyị. Ka anyị gbaa mbọ ghara na ime ka ịgba nkwụ nwaanyị bụrụ ihe nwụrụ anwụ.